Igbo be anyị, anyị ekene unu, anyị sị unu daalụnụ. Anyị kene nwoke, kene nwaanyị. Ee, anyị na-asị na taa na ọ ga-amala anyị. Dịka anyị na-aga n'ihu na nkụzi ọdịnala Igbo wee na-ewetara unu ilu, ị na-amụtakwa ihe, ị na-esonyekwa anyị. Jee n'ebe mkparịta ụka ka ị gwa anyị ka obi dị gị. Na nke taata, ilu anyị na-ewetara unu bụ nke a: esu si na ya bụ onye a zọrọ ụkwụ ekwughị okwu, kama na ọ bụ onye zọrọ ya ụkwụ manyere elu tiwe mkpu. Esu si na nyanwa bụ onye a zọrọ ụkwụ ekwughị okwu, kama na ọ bụ onye zọrọ ya ụkwụ manyere elu wee tibe mkpu. Ugbu a, jee n'ebe mkparịta ụka ka ị hụ ihe ndị mmadụ na-ekwu. Ama m na ị mara ya, mana jee n'ebe mkparịta ụka ka ị gwa anyị ka obi dị gị. Cheta na onye gị na ya nọ bụ Maazị Chinwetakwa. Ndị be anyị, daalụ.